ndị be anyị ekene m unu. Afa m bụ Dr. Mrs. Flora Ifeanyichukwu Nkemakonam Ilonzo. Anya flugo n'Enugu ukwu na ụmụnde. Daalụnụ. Apụta m n'ife mpụtara kịta taa ịgwa ndị Igbo niile bụ maka iru Igbo ọfụ. Kedu ka anyị ga-esi mee na iru Igbo chiri echi ka Chukwu meghepụ iru Igbo. Mụa wee bụrụ na anyị nwere otu nụa achịkọbalụ. Mụa bụ General Coordinator Anambra, Imo, Enugu State, Ebonyi, Abia. Na nna ayọ ndị Igbo ọbụla ka fa kwadebe na ọnwa anụ anyị nọ na ya dị na 22 na ọnwa Oktoba dị na 22 ofu izu ụka tata na anyị ga-enwe ekpele. Onye Igbo ọbụla ga-eme ntị. Ekpele anyị je ka inwe anyị ga-enwe ebu ebe anyị ga-enwe ebu n'Enugu State, Nnamdi Azikiwe Stadium ka anyị ga-enwe ekpele. Mana gee ntị, ife anyị ji debe ekpele a, oge ọtụtụ ndị bịa jụọ m ajụjụ na obi m ebe a. Mụnwa bụ founder Center for Psychic and Healing Administration. Oge njenje midia bịara, ọ jụrụ m nsị a na arọ abụ arọ ndị Igbo. Arọ ọnụwa bụ arọ ndị Igbo na ịbụ na ịgbakọ 2 + 2 + 2 + 2 ya 22 na ife ọ ga-enye Igbo 6. n'ọnya bụ asị gị yuzue nọmba 6 Igbo sense, gị jiri Igbo sense ya nọmba 6. mana ọsọ m ụsọ n'ife ndị Facebook bupụtelu ka ọnwa dị na 8 ebe m kọwakwalụ maka efu ekpele nụwa nna ayọ, wee kọwaa maka ndị Igbo, kọwaa maka nọmba 6. matanụ na nọmba 6 ọbụla, arọ ọbụla bụ 6, a na-eji enwe World War, a na-eji enwe nne nke na fada ndị Russia, ndị nke na-anụ ọgụ kịta. Ọ maka ifi nọ nọmba 6. Arọ ọbụla nọmba 6 a na-eji enwe mmiri tojunu, mmiri ili ndị mmadụ lisiefa igbuo ifefa nweta. Nọmba 6 nwee ka ọ na-adị. mana na anyị dị blessed na arọ ọnụwa ka anyị ga-asachapụ ife a kpuchiri anyị bụ ndị Igbo. Anaba m a na-agwa unu agbanyesi aka na ntị, gbachi nkịtị, maka ya ka m ji kwụọ onye anọ n'ebe a n'ife kpụrụ akpụ. ma ọ bụrụ na ịbata na be m efu na mkpụrụ John the Baptist ebe ọ na-asị ndị Igbo ebee ka unu na-eje, mee n'ụzọ unu ka ọ kwụrụ ọtọ, nwee n'ofu onu. Ọ John the Baptist nọ ebe a. Anyị bụ ndị Igbo bụ osu. Ife na-eme ha gbanyesi aka na agba na ọgbasarọfa, mana emesịa ọgbasa